gị fụwa ihe dị iche na ndụ gị. Ị nọ na Amerịka, ị nọ na Dubai, ị nọ na Asia, kọntrị ọbụla, Indonesia, kọntrị ọbụla anyị nọ, Malaysia, ebe ọbụla anyị nọ, ọ bụrụ na ị doziri agwụ gị, ị ga na-agba okirikiri maka na agwụ na-ebute ego. Ọhaneze ndị Igbo, ekelekwa m unu. Mma mmanụ. Ala Abia steeti, ekele unu. Ala Anambra steeti, ekelekwa m unu. Ala Imo steeti, mma mmanụ. Ala Ebonyi steeti, mma mmanụ. Ala Imo steeti, ekele unu. Ala Nigeria, mezuo unu. N'ọkwawa n'unu, HSM, AKAJIOFO, Ọba, AGUIYI. O wee onye jụrụ m ehi gara aga maka agwụ. Masịzi ka m pụtazi akọtụ ihe agwụ mbụ. Ọtụtụ n'ime unu na-esoro m na TikTok, ndị na-esorokwa m na YouTube, na-afụzie ụmụ ihe na-akụzie. Kedu ihe bụ agwụ? Agwụ bụ mmụọ anyị ji bịa ụwa. Enwe agwụ dị categories. Enwe agwụ ọhịa, enwe agwụ ahịa, enwekwa agwụ mmiri, enwekwa agwụchi onye ụwa. Agwụ dị n'iche n'iche, agwụ dịkwa ọtụtụ, mana a sị na mberede yiri dike, mana mberede ka ji ama dike. Ọ bụrụ na ị pụtara ụwa ịmaga onwe gị, ya bụ na idozibeghị agwụ, maka na agwụ na-emebiri mmadụ ife. Agwụ na-emebiri mmadụ ife. Agwụ na-ayakasịrị mmadụ ife. O nwee ndị nwe ezumezu agwụ. Agwụ ahịa, agba agwụ, creative agwụ, agwụ adị azụ afịa. Ndị na-eme biznes, ị ga-afụ na mmadụ tiri aka na biznes under 3 months, 6 months, o mebela ọfụma maka na o doziri agwụ ya. Agwụ mmiri, ndị na-eje na mmiri jee kwụọ mgbịrịmgba. Ọ bụ na idozicha agwụ gị, dozie agwụ gị ọfụma, agwụ gị ga na-akụziri gị, na-agwa gị ife kwesịrị ije eme na mmiri ka ọfọ ị na-agọ na-aza. Agwụ ezumezu, jack of all trade, master of none. Ọ bụrụ na idoziri agwụ ezumezu, ite aka ịba ya dịka ị na-eme ọfụma, mana ọfụma ị na-eme, ite aka ịba confusion adịrị, confusion akarịa. Agwụ ọhịa bụ nke ndị a na-akpọ dibias mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ọ bụ na ịbụ onye mgbọrọgwụ na mkpa akwụkwọ, idoziri agwụ gị, onye na-anụ ama na-adị ire, maka na agwụ ga na-ayakasịrị gị ife. Ọ idozi agwụ gị, meme agwụ gị emema, gị fụwa ihe dị iche na ndụ gị. Ị nọ na Amerịka, ị nọ na Dubai, ị nọ na Asia, kọntrị ọbụla, Indonesia, kọntrị ọbụla anyị nọ, Malaysia, ebe ọbụla anyị nọ, ọ bụrụ na idoziri agwụ gị, ị ga na-agba okirikiri maka na agwụ na-ebute ego. Agwụ na-enye kọnekshọn. Agwụ ga-eme gị ihe ọbụla ị tiri aka ya agawa. Ihe ọbụla ị tiri aka gị fụba ihe dị iche n'ime ya. Agwụ so na ọ ga-adị mma ka unu lụọ agwụ unu, dozie agwụ unu, nye onye ụwa unu nri mbuchi unu, nye onye ara bịara ụwa ya bụ imechi ihe niile o mere eme, nye ya nri, godo ya, dozie agwụ gị, dozie chi gị, inwe connection with ndị mmele gị, dozie ndị mmele gị, ka ịfụ ihe dị iche, ka ịfụ otu ị ji mewe ihe a na-akpọ otulodi, ka ịfụ otu ị ji mee nnukwu. Maka na ọ bụrụ na idozichara ihe a niile kpọrọ afa, o were ebe iji azụ aga. Ndewonu. Anaeze ndị Igbo, tata ma ga-amala anyị mma. Ihe ọma gị na-eme, ihe ọma mere nwoke mere nwaanyị, ọgazi n'aka, ọgazi n'aka. Mma mmanụ.